Agriga. Agriga. Okomis. Okomis. Si no nga na akpọkọ gị gba nkịtị gị gra nnọọ ka onye nwulu. Friend nnọọ ka ọkpala ọkụkọ ọjụrụ ga na-apụta oke emege komoko na-arịghị ihe iji. Ọkwe hụrụ gị. Kpacharakwa anya gị n'ụlọ. Kpacharakwa anya gị. Ụkpala eru kwere gbara ọgọdọ ufufu buru oke buru ụkpala ahụ kpukpo ya ọnụ. Ga butere m tebụl ndị ọtọ ọrịa nchekwa. Gaga butere m nri ọsụsọ sị mama anụ ọzọ nwedu ka nwatakịrị nwa akọ na uche n'ime ndụ ya. Efere ọnọdụ nga ebe ọ bụla onye hụrụ ya rie. Mịọ ehe na mịọ yes na ebe ọbụla m hụrụ ya ọma orie. Ele ụdị mkparị unu na-enye m n'ụlọ m. Ele ụdị mkparị m na-eme ihe ọjọọ mmụọ. So eme ka a na-ebupụtaziri nri n'ite m rie n'ime ite m. Dibụ ụlọ ebiga m n'ime ite gbaa ya jak. Nsogbu ahụ ọ ga-eme ka ọgọdọ ga-adị nwoke nke ọ dịrị ibu ya. Ebe ilecha nna ọmụmụ ọgọnụ ememe enyi ha Chaka chịrị ọnwụ. Chaka chịrị ọnwụ. Agriga. Kelo ọnwụ. Arina. Ele. Lenina. Ele nga dị nina. Na hije chala alata na ka ehufte ka irie. Mba ego nke onye wetere. Mba ị gachagolota na iri nne ka irie. Len nirie. Onwere nne dị n'ụlọ a. Eso? Onwere nne dị n'ụlọ a. Nne ara dị n'ụlọ a sị. Nri ya nọdụ n'ụlọ. Yes. Onye kwuru. Ele tantebụl ejide. Onye kwuru na nri ya nọdụ n'ụlọ a. Gị gịtere ya dọrọ na nwafọ rie eribe na orie ya cha anya ọtọ ya ka ọkpọrọ ọkụkọ ọ jụrụ ka nwamkpi ejirikwa aja na ajọ ọhịa. Gị rie nri m butere m ite nkịtị kwụsie ya na-ekwu okwu mmiri mana ya nọdụ gị na-ebusite ozu gị ebupụta nne gị ebupụta nna gị adọba ya n'ezinu m. Ọ wee ebubo ka ị na-ebo m ka ọ gịnị? Mba chere aghọtaghị m. Are you accusing me? Ana m eshi gị ọzọ nna m. Ọ bụ ọzọ oshi ka m shiri gị. Ị na-apụ m asụ. Legodo ọnụ m amabụ m ezala sin 7 days ka ị na-apụ m asụ. M pụzie anya nwezi nwa nke m chọrọ imetụ aka ọsọ na m na-esi asụ nna m. Na-adọ ihu ebe a ma ị na-agwa m okwu. Ka ebe ife ọsọ chukwu. Chekwe ka ị drọpụrụ ugbu a m inwe ma ịba asị na ime ihe a na mme ka ị drọpụrụ line ma hey akwala m aka nkata onye nka mma akọla m ọnụ wọrịọ eguru uri na gị onye ka mma ọkọrọ gị ọnụ lekwe ya onye nka mma ọkọla m ọnụ lekwe ijikwa enyi ote si n'ụkwụ ote elegide onwe gị leruo ya n'isi ka ewu bitakola maka chukwu ihe iwu infat iwu ose ọjị iwu aligetọ ọ ihe iwu lekwado ihe ụkwụ ụmụazị bekee gawa azụla ihe ụkwụ ha yiri otu egafete ihe ụkwụ akọ ghara ege na ha legodo otu ịnọ n'ime ụgbọ mmiri legodo nwa ihe iyi nwoke gawa udu nwa ụkwụ na ihe ụtọrọ makwa mgbe iyi fụrụ ihe ụkwụ ma ha mere ya dị ebepụrụ bifo ya wụrụ go neka gị na-ewetara m ọnụ mme ga-abụ gị asị m oshi gị ushi asị m ka ote were ego ọ ga ya wuru fertilizer nyere gị na amị ga-agbachikwu gị bịa nga ka ana m ọnụ
mere m ọnụ ote ka pantị ndị akwụna bụga m isi ote ka blọk akpụrụ eji agwa foundation ụlọ elu ya wụrụ m nwa oke agbasa ndị m na-apụ ụta na arọs ma arọs ka ị bịara na onye ote ka onye ṅụrụ mkpụrụ mmiri aka anya bambam ka ọkụkọ ụbakala maka chukwu kere m na gị na-awọ o wetara gị na ndụ m ga-ewepụ gị kpọ m onye oshi iyi lecha nna m rụgụnụ buru ite raba ya n'ọra ya ka ngwa ụmụazị gara asara aka ra ya kwuchie ya ote na-ebuchita mgbuchita nnọọ ga-eloje gasị onye ga-eriri ihe eshiri ama m na ịgbalị ya jak rieri m Enugu egwu a na-asị ndị bụ nna ndị bụ nna ndị bụ nna Enugu chere agwa bụ Amandianeze, gịnị ka nwa mere gị ji chọọ iji aka wee egwu ya? Gị ka o mere gị? Hapụ ha n'ụlọ gị na ụmụazị a n'ụlọ otu a ka agbata obi ya mana na ya ọ na-afịọ n'elu na-afịọ n'ala. Ọ gịnị? Akụbụkwa na m o nwekwana ya nwekwara nke ịkụgburu m biko. Wow. ihe nkasi obi ndị nọ n'afụfụ eze nwaanyị ndị mụma eze nwaanyị ndị na-ekwuchitere anyị n'ihu chukwu ịbịala ịgba ọgụ onye ajụrụ ajụ n'ahịa nne kiriwi nwachukwu ịpụtala pọinta nke ilu gị iguzobeli ọtọ achịlije gị elu ka nga a na-achịli ọrịa ọcha Gịnị ka o melụ onye na-achọ gị ka o mere ị na-eti ya? Ele ihe mere iji si n'ụlọ m isi hụ m nwere edewere gbuo m nke a ekwekwe n'obi ịmakwu na ọdị pọsị o kwesịrị m ọ bụrụ gị liri ndị ndobere n'ike ajụjụ ihe na-atụ chọọ ya mkpụrụ aka chọọ ya akịdị ọgbọ ka chọọ ya mkpọsi ga na ịkpọsara ha efe nwa mkpọrọ ọbụga meghe ọnụ na iji rie isi rie dị ajụ m nọnses jụọ ya nwa agụda okwu ama m ọsọsọ gị sọnsọ gị o gịnị mere ndị ndobere n'ụlọ n'abalị okwu mmadụ na-abata n'ọsụsọ n'ọkọ nka ya na ya sịrị ya mpa m ya ọwụzi John 10:30 ya my father wa mmiri enyi ọwa ajọ ife ga-akọ nka ara mmiri agịrịga more than conqueror agịrịga dị conqueror mpa ga-abata ha n'oge gị kọnka my food mana ihudu jin ọjọọ nne gị bụ na ahụ kọnka ịkọnka ha ajọọ jin nne gị topụwọdụ ihe nna gị ịkọnka ha so many family problem nọ nga n'ime ka ị hụrụ kọnka ọkwa m n'ime ka ị kọnka ị ga-akọnka gị dị nri ote na ndụ gị tiri ụwa agwụ isi ọwachi bịa kere ya arịa ebe isi tụtụ ime nwa na ịka ya agwa m ya enwe ebe isi ga tụtụ ime arụsị a na family ịka ya agwa m ya because this is not me ọwụ m nwa m nwa mba biko eji m Chineke onye ọbụla ị na-efe wee na-ayọ gị mụ na gị na-ekwu okwu gbasara ezinụlọ efufezina backward yes efufezina backward echetazina m ihe nchefuru echefu injuri nchefuru echefu maka na ihe itiri m n'afọ a bụ ihe m nyere gị yes ichefela ka m chetara ka m gwanye alụ gị ị na-adị jin si jin asịghị stọkis si stọkis asị icheta mgbe a na-eji gị mgbe ndị ime nwa a na-eji gị gidigidi nne gị na-eji gị onye ọbụla a na-eji gị si gị focus on your wife focus isi mba na onwe dị ihe dịka focus dị na dictionary gị
You know, look what romantic na romanus. Get a white and then you know. Upper results, yeah. So, you gonna blame on me. Don't I'm not going to have one. Oh, my bone ain't gonna kiss. Oh, what gonna do? At the hell goes in our road, okay. All those in our road, but I'm a Shut up. My, just said. Iya lapatam, iya lapatam no na nwa, iya lapatam. Mana obu na lapatam no lapatam. Near the bell na. How does bag inside? Yeah, wow. AMANDIANEZE. If we're gonna know how they're gonna go over safety. This is the one. I'm gonna give you fun. Oh, fever. I'll be here to get away soon. I know you okay soon. No, I don't like that. I don't like that word. Call me Jacob, or you call me darling, or you call me baby boy, or your husband, or Diggy. You don't want that paparuna. Tungwano. Baby boy. Thank you, baby. Ta. Na. Emele yo apale ato. Isho obodo Igbo lọta. Mụ na nwa m nwoke nwụrụ na gbara kpim. Na-eche ka ị tọrọ n'anyị ala. Ị kọrọ n'anyị otu gị na ije chiwe ga. Enwekwenụ nke ruru anyị ga-enye n'anyị. Ọnwụ n'anya anya ka anyị ga-eri. Enwere ihe iji shi obodo Igbo lọta. Wepụtara ya ka anyị hụnụ. Elekwenụ ụdị ọnọdụ nka. Mama, nke agbagojuru m anya o. Mama, even more na onwe m ọ na-agbagoju m anya o. Ya bụ ihe ejuru m anya. Because ị gaghị agba m na mpa mmadụ si obodo Igbo nata. Kemgbe ọ natara, nri a na-eri n'ụlọ ahịhịa adịghị n'ime, okporoko adịghị, azụ adịghị, emeghị ihe ọbụla dị n'ime. Akpụ niile nọ n'ụlọ a, nwoke m elocha na aja niile. Dosa ahụ dị ya si obodo Igbo nata. Eme ka obodo Igbo onye asị nata o. Onye apanya ka onye asị nata. You know, I can't tolerate this guy here. I can't tolerate this Igwe Jakwoka here. Anytime you want to talk to me, it's your kamana gine kuka. Kakuka kadina wine. Obu amana gine kuka dina wine. You get better with a stranger. Onye shi more here. Ebiogun kigera kapota. Kamana ne kuka. Get out here, man. Let me talk to my wife. Na Singapore. Po! Come on. Look at this ewi. Osuole. You gotta go onye na-egwu ewi. Ogwu ewi one. Onye gara na-akpọ ya kpọgara na ka ọ gana. Oga mụ na chọrọ ikwu ka. I don't want to see such despicable image before me. I don't want to see that. Ngwanu. Okay. Eleni ihe iji shi obodo Igbo lọta. Ka m gwa gị nke bụ eziokwu. One woman na planning on a lot now. But I'm gonna deport. I'm watching from Obodo Igbo. Abasimonyo Chok. I fought a white guy, beat him up. So I was deported. They didn't allow me to get to my home. They didn't allow me to get in touch with my bank. Hey, boom, play. And brought me back here, so I couldn't get anything, but that's not the case. Hey! Why are you shouting? Ị gara n'uso onye ọchọgụ. Ị makwa na ịlụ ọgụ megidere iwu ha. Gị ga hapụ ihe ị ga-eme, hapụ ego ịchọgo obodo Igbo ya wụrụ ịlụ ọgụ ihe ị gara. Hey! My wife, you got water. You cannot stand at all. Come on, Zuku. Ọ bụrụ mama abasị onye ọcha ahụ ọgụ kụọ ya ihe. Onye ọcha abịa kụọ m ihe. Ọ nwere ike kugbuo m, ọ gbuo m. O nweghị ebe ọwara, o nweghị ihe ọwara nwere ike ime ya. Nke a butere sị anwụọna m nwụọ nnọọ gaba ka ọkụkọ trailer gbagburu. So I had to fight him, I had to beat him up. I beat him very, very well. And that's why I was deported. There's no case about that, okay? Hey,
Bottle small stout. Hey, sorry. Papa. I'm not calling you Mike Tyson. Yeah, Holyfield. Hey, le kwa Mayweather. Yeah, killing me one chupu. Yeah, Papa, okay, hello Charago, we made Brock Lazano. Yeah, Kezi Hiju Bata, like Ebi Mugasri Estate, landing properties, hotels, bar or club. Because someone will be your next of king. Can we camera count on them wedding? Can you hear this? Can you hear it? What is he talking about? Are you Papa? Moi? Your father? No. What a oh my wow. I cannot be your father. No way. Biko. Hem chọrọ ịjụ gị na. Otu ị gara glo chalk lọta. Elekwu na otu isi buru n'obi ibulata ngwongwo gị n'obodo oyibo. Ele otu isi ebulata shi. Ka ha wụ nsogbu. Ka ha bụ nsogbu. Just give me time, you know. Let me see. Let me just pursue what I'm pursuing. Kama ebem ga anọkwane na ebem ga ebido. Ewata. Mmecha na nka. Ama gwazi ike nje je budata ibu. Ibu dịkwa too much o. Ọ ga-aba almost 45 feet container like 12. And I water. So nke ha abụghị nsogbu. Eh? I'll give you, I bought a wristwatch for you, I bought shoe, I bought clothes, I bought bra for you, I bought all anti. And azụkwara m gị isi nwe onye ọzọ, ọ bụ okenye isi India, azụrụ m gị isi ndị America. Well, baby, don't worry, okay? Container m na-abata, ọ bata ha na ihe niile chọrọ, I will give you. But before then, baby, let me check out. You know what I do? You know how I do it? Yeah. I see you, all right? Hi. Right. Yeah. Papa, listen. Papa, palliative. Baba, Roya. Oh yeah, guy. You catch the Roya, oh your guy. Okay. Now, get out. How was the room? If you bought us lost out for, keep us this up. Oh yeah, guy. Container. Hey, we try here. Papa, listen, palliative. Okay. Hey, excuse me. I come a little bit. As in, Only my job. You know the Kabalaya, the local shame. more. Kwa kana kwa na hena yes na local shame. You know going to make kwage. Or more. Mba, do kana ina la imani waga ye kwenka. You know le make kwago. You go to na itete na ge we no le wage. You need be make up. Iteneka no de la boro. Imani na akazi aka. Imani waga ye kwenka. Kedu ife nyelu go obi? Igwa m ụdị okwu a tata nọ. Ị hụrụ kai ka iseli Igbo. Kedu ka o si eme gị? Come call it but I ya ma kai mo we follow them. Let's play Billy Shaga de kwenka at your age. Ezuzu. Ime onye mbụ. Ọ dị ka ịma ma ọfụma n'obodo a. Ama monye wa ma background go mana na gi mana onye na gi nri aha go le di gold. So ka ngwa gi go ala gi monye wu. Ijukwara ese ila aga ihu odi ihu na na boom. Ngo onye ka ị bụ? Ngo onye? Ama wa agịrịga nwa Amandianeze n'obodo a. Just why see this prayer? Imani be go menopause. Imalo. Agiza chuwara di mgbe ibe go chuwara ị ga lead like 5 or 10 children. Oge ga go. Mgbe kwesịrị n'ụdị anụ ma nke America bịara gị ị na-eme fine girl UK bịa go ojo ndị ala eme ha China bịa go ojo even Uganda bịara go ojo onye village a bịa go ojo ị na-eme makeup na ahụ dị. My sister time ga go kwe o. Otu na m na-ele gị na vision m la ahụ na ọkwa nna gị ga-eligo. Ịma ife a na-akpọlụ m Madam Gold. Akwa ya? Mma adọkasị gị n'obodo a. Iju ese m ịmalụ gị ama na na-akpọ Madam Gold. Mana tata ka m ma agwa gị ife mee ndị mmadụ ji akpọ m Madam Gold. Tata ka m na-egosi gị ife kpatara ndị mmadụ ji atụrụ m egwu. Ị na-anụ
All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!